Akuko Uwa na njikọta mgbasa ozi. Daalụ maka isonyere anyị n'akụkọ ụwa nke ụtụtụ tata. Na mbụ lee isiokwu anyị. Gọvanọ Soludo kwuru na iji wee kwalite agamnihu a ga-enwe usoro ịkpọ ụbụba nke ezi echiche. Agụata Diocese chịkọbara ọgbakọ sinọdụ nke 7 ma kpọọ oku ka gọọmenti Anambra steeti lebanye anya n'aka ọrụ ndị agụ na-eche mba. Huriwa bụ otu chọrọ ka Prezident Tinubu mee ngwa ngwa zọpụta ndị nkụzi na ụmụ akwụkwọ atọrọ n'Ọyọ steeti. Na mba ofesi ka anyị ga-akọrọ gị na mmadụ 4 ide mmiri gechibidoro n'ọgba ebe ha na-achọ ọlaedo bụ ndị azọpụtagoro na Thailand dịka ọ gasịrị mkpụrụ ụbọchị 10. Dan Okoye bafam akụkọ anyị n'uju. Gọvanọ Chukwuma Soludo akpọọla oku ka enwee nwogharị ma sepụ aka n'ịkpọ ganigani ndị ezighi ezi kama na etinye aka n'ihe ndị ga-akwalite agamnihu obodo ma nwegharịa ọnọdụ ndị Igbo n'ime Naịjirịa. Gọvanọ kwuru okwu a mgbe ọ na-enye ihe ngụpụta na Lighthouse dịka emesịrị ihe ngosipụta ejije akpọrọ na bekee A Tale of Two Nnamdis nke ọ bụ ụmụ akwụkwọ ngalaba amụmamụ Theatre Art and Film Department Mahadum Naịjirịa dị na Nsụka chịkọbara. Gọvanọ Soludo kọwara na ekwesịrị ka enwe usoro itinye ọnụ n'okwu nke ga-akwalite agamnihu rụtụ aka na ihe ndị a bụ ihe ndị ekwesịrị ịkpa akpa n'ụdị ezi ọgụgụ isi nke ga-enwegharị ọnọdụ ndị Igbo ma bụkwazịrị nke chọrọ ezi akparamagwa gafee ka esi emebu. O kwukwazịrị na ọnọdụ ahụ bụ sit at home ịnọ n'ụlọ bụ ihe ya onwe ya akwadoghị ma bụ nke na-awụnye aja na garị nye agamnihu ndị Igbo nke tagoro ọjị wee gafee ọdịka ọkara ma bụ nke tagoro ọjị gafee afọ 5. Kwukwazie ihe dị iche iche a na-eme iji wee gbochie ọnọdụ ahụ ịdị na-emetụta ọnọdụ akụnụba ndị Igbo. Gọvanọ gwakwaziri ndị mpaghara ka ha kaa ji n'ume ma mee ihe ha kwesịrị ime. O kwukwaziri na ekwesịrị ka na-etinye ọnụ n'okwu n'ihe dum a na-eme. Bishọp ụka Anglican na Agụata Diocese bụ Right Reverend Samuel Ezeofor kwuru na nsogbu akaọrụ ndị omekome, ndị mmaja, ndị ntọrọ mmadụ nakwazi nsogbu agbụrụ onye si bụ oke isi ọwụwa nye Naịjirịa ya na mba ụwa. Mgbe ọ na-enye ihe ngụpụta ya na-agba nke 3 nke ọgbakọ sinọdụ nke 7 nke Agụata Diocese were ọnọdụ na St. Andrews Parish Ezira nke kansụl ime obodo Orumba South, Bishọp Ezeofor kwuru na enwere ọtụtụ nsogbu ndị ejigoro wee kwara ngwaọrụ wee na-ebute nnukwu esemokwu n'ime ala anyị ya. Onye nta akụkọ anyị Kenechukwu Chukwudị ga-akọtọpụ akụkọ a. Bishọp Ezeofor kwararịrị na enwere oke nrụrụ aka n'ala anyị a kpọkwee gọọmenti etiti ka ọ chọọ ụzọ ọ ga-esi wee tụtenwuo ọnọdụ akụnụba nke ala Naịjirịa, kwalite ike nke naira ma bagide atụmatụ dị iche iche ga-akwalite ezi ebimndụ na ọdịmma ụmụafọ Naịjirịa bụ ndị nọ ugbu a wee na-ezute ọtụtụ ihe ịcha aka mgba ọnọdụ agụụ na ụbịam bịagịrịbịa. Bishọp Ezeofor nọ mgbe ọ na-eto Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ mmepe dị iche iche ọ rụgoro n'ime Anambra steeti kpọkuru gọọmenti steeti a ka ọ lebanye anya n'aka ọrụ ndị agụ na-eche mba, ndị ọrụ nke udo ga-achị iji wee hụ na otu ọrụ nche ahụ enupụghị isi na iwu eji wee kwado ha ma ọ bụkwa ntinye aka na nrụrụ aka n'ụdị na ụdị ọbụla. Mgbe ọ na-ekwu okwu n'aha ndị bishọp bịara ọgbakọ sinọdụ ahụ, Archbishop nke Province of the Niger ma bụrụ bishọp nke Awka Diocese Most Reverend Alexander Ibezenkuru na isiokwu nke ọgbakọ ahụ bụ ụkwa dara n'oge ya n'ihi na ọ gbadoro ụkwụ n'ọdịmma nke ezinụlọ, dụọ ndị nne na nna ọdụ ka ha gbaa mbọ na-akwado agamnihu nke ezinụlọ ha, ghara ikwe ka ihe nke ụwa meghee ha anya n'iwube ezinụlọ nke toro n'ịtụ egwu Chineke. Chanselọ nke Diocese ahụ bụ Justice Pete Obiora bụ onye kwuru okwu n'isiokwu nke ọgbakọ sinọdụ ahụ bụ ọrụ nke Chineke maka ụlọ ụka, ịdị uchu n'ọrụ a na ịzụlite ọgbọ na-atụ egwu Chineke. Kpọkụrụ ndị nnọchiteanya bịara ọgbakọ sinọdụ ahụ ka ha chọọ ụzọ ha ga-ewere ihe a mụtara n'ọgbakọ ahụ wee rue n'ụlọ ụka ha dị iche iche, obodo nakwazi ezinụlọ ha. President Agụata Diocesan Council of Knights Sir Obiora Okeke ya na Lady Ngozi Ike gwakwaziri ndị nne na nna mkpa ọ dị ịzụlite ezinụlọ ha n'usoro ịtụ egwu Chineke ma bụrụ ezi ndị nne na nna ga na-ekpe ekpere oge niile. Kenekwa bishọp nke Agụata Diocese maka ihe ngụpụta ya gbadoro ụkwụ n'ọdịmma nke ezinụlọ
na nsogbu a na-ezute n'obodo ugbu a bụ nke ọ gụpụtara n'ọgbakọ sinọdụ ahụ, nke gụnyekwazịrị ozi dị mkpa nke o nyere onye ọbụla ka etinye aka n'ọrụ n'iwube obodo dị mma. otu na-abụghị nke gọọmenti nwe akpọrọ Life Care Rehabilitation and Safety Organization gbabara atụmatụ ịkwalite ezi ọnọdụ ahụike nke ụbụrụ na mmekọrịta nke mmadụ ma bụkwazịrị nke ebumnobi ya bụ ịkwalite ihe ịga n'anya bụ ihe mmereme achịkọbara n'Awka. Mgbe ọ na-ekwu okwu n'oge ahụ ka onye isi nke ya bụ otu na-abụghị nke gọọmenti nwe bụ Dr. Mmasinachi Ume bụkwazi onye dibịa oyibo a na-akpọtụrụ banyere mmekọrịta nke ọnọdụ ụbụrụ mmadụ bụ clinical psychologist kwuru na ha pụtara ihe ime ka ndị mmadụ mata ihe dị iche iche ha kwesịrị ịma banyere mkpa ọ dị iji na-elekọta onwe ha anya ọkachasị ọnọdụ ụbụrụ ha na ihe ndị ọzọ ha kwesịrị ime maka ezi ọnọdụ ahụike, kọwaa na ọ bụghị ọrịa niile ka ọgwụ na-agwọ. Dr. Ume kwukwazịrị na ndị mmadụ kwesịrị ịdị na-amata ka ọnọdụ obi nakwa nke shuga dị n'arụ ha kwesị na ha ga na-eme oge niile n'ihi na nke a dị ezigbo mkpa maka ọnọdụ ahụike ha. Ọ gwakwazịrị ndị mmadụ ka ha ghara ịdị na-ebi ndụ n'ụzọ na-ekwesịghị ekwesị kama ha bie ndụ nke ga-akwalite ezi ọnọdụ ahụike. Akụwi na-anụ ugbu a na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS. Ka anyị gaba n'ihu, otu akpọrọ Human Rights Writers Association of Nigeria Huriwa enyela President Bola Tinubu naanị awa 24 ka ọ gbaa mbọ zọpụta ụmụntakịrị na ndị nkụzi atọrọ na Oyo steeti. Ndị otu a kwuru na nke a bụ ihe jọgburu onwe ya na gọọmenti enweghị ike ịzọpụta ụmụ akwụkwọ ndị ahụ. Atọrọ ha n'ụbọchị Fraịde abalị 16 nke ọnwa Mee afọ 2026 mgbe ndị oji egbe aga wuchiri na mpaghara Ahore Sinle Axis nke Orire Local Government Area na Oyo steeti ma tọrọ ndị nkụzi na ụmụ akwụkwọ. Na mba ofesi ka anyị nụrụ na ndị nzọpụta azọpụtala ụmụ oke ọzọ site n'ebe ahụ ide mmiri gechisiri ha gbochie ha ịpụta n'otu ọgba cave ebe ha na-achọ akụchinyere bụ ọlaedo. A na-akọwa na nke a bụ nke mere na Laos nke Thailand dịka ọ gasịrị mkpụrụ ụbọchị 10 ha ji wee bụrụ ndị ala na mmiri zechebudoro ọwa ha si apụta. Aka ọkọkwazịrị na ọ bụ naanị mmadụ 5 ka a zọpụtagoro ugbu a ebe mmadụ 2 ndị ọzọ ka aka na-achọ achọ. Ebe a ka anyị na-eweta akụkọ ụwa nke ụtụtụ tata n'isi njedebe. Cheta na ị ga na-esonyere akụkọ ụwa n'ihe mmereme ABS site n'ebe ọbụla ị nọ n'ụwa. Webụsaịtị anyị bụ www.absradiotelevision.com, YouTube channel anyị bụ ABS Radio Television, Facebook ABS Radio Television. Ị ga-afụzikwa anyị na Twitter nke a na-akpọzi X ugbu a maọbụ Instagram site n'ịpị ABS Radio TV. Mgbe anyị malitere akụkọ anyị n'ụtụtụ anyị kọrọ gị na Gọvanọ Soludo na-ekwu na ịkwalite agamnihu nke obodo ekwesịrị inwe ezi usoro ịkpọ ụbụbọ ghara ịdị na-akpa aghara. Agwata Diocese chịkọbara ọgbakọ sinọdụ nke 7 kpọkwee gọọmenti Anambra steeti ka o lebanye anya n'aka ọrụ ndị agụ na-eche mba. Otu akpọrọ Huriwa na-agwa President Tinubu ka ọ gbaa mbọ zọpụta ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ n'Oyo steeti. N'ikpeazụ ka anyị mere ka ịmata ka o si akpọrọ na mba ofesi site n'ịkọrọ gị na-azọpụtala ụmụ nwoke 4 n'ime ndị ahụ ide mmiri gechiri mgbe ha banyere n'ọgba cave ịchọ akụchinyere bụ gold, mana aka na-achọkwa mmadụ 2 achọ n'ebe ahụ bụ njinji jiri na Thailand. N'aha ndị dum nyere aka iji wehụ n'aka ụwa nke ụtụtụ tata rutere gị, Dan Okoye Bafam, kene gị maka isonyere anyị, sị gị ka ọ dị.